N'ịkwalite ezi nleta ahụike n'ime Anambra steeti, ụlọọgwụ ọhụrụ arụrụ bụ General Hospital dị n'Okpoko nke kansụl ime obodo Ọgbarụ bụ nke agbapere. Minista na-ahụ maka ezi ọnọdụ ahụike Ọkammụta Ali Pate na Gọvanọ Chukwuma Soludo bụ ndị nọ n'isi emume ịgbape ya bụ ewumewu nke eji wee na-emerụba ọgbụgba afọ 3 n'iru ọrụ. Kirie ka mmemme ahụ dị. Ị ga-echeta na ya bụ ụlọọgwụ so na otu n'ime ụlọọgwụ 5 nke ọchịchị na ugbu a rụrụ iji wee hụ na ahụike ndị mmadụ bụ nke eletara anya, ọkachasị ndị ogbenye. Ya bụ mmemme bụ nke ndị ọrụ gọọmenti dị iche iche, ndị ọrụ ahụike nakwa ndị isi obodo bịara, bụ nke na-egosi nzọpụ ụkwụ nke bụ iweta ezigbo ahụike nye ndị Okpoko. Na ya bụ mmemme mgbape, Gọvanọ Soludo mere ka amata na ọchịchị ya tinyere uchu n'ịhụ na awụnyitere ụlọ ahụike dị iche iche na steeti a iji nyere ndụ ndị mmadụ aka. Ya bụ ụlọ ọgwụ ọhụụ dị n'Okpoko bụ nke alụsiri ike n'ụzọ ọgbara ọhụrụ, nke nwekwara akụrụngwa dị iche iche ga-enyere ndị mmadụ nakwa ndị na-abịa ebe ahụ aka.